ọla ka ya bụ egwu siga ya bụ egwu P-Square na onye na Don Jazzy nke akpọrọ collabo ya bụ egwu nwere egwu a nwere mba na-akpọ maybe I want to collabo ya bụ egwu bara na-aba n'ụbụrụ ya wuru ka o si dị. Echefukwala n'ụbọchị taa m na-echetara na ụfọdụ egwuregwu m ndị ha na-egwutu mba ndụ na ntakịrị ya ọ dịka echefuola. Ọzọ m na-echeta ya bụ ya bụ nke a na-akpọ ifo ma ma ọtụtụ mba ebe mgbe anyị na-anọ na redio anyị na-adị ma ya anụghị na okpuru osisi mgbe ọ kụrụ elekere 5 ma nke 6 nke mgbede anyị abịa gbakọọ n'ukwu osisi ụmụaka abịa na-akọrọ anyị akụkọ otu okenye na street ma abịa kọrọ anyị akụkọ ma otu onye nne ma onye nna akpọkọta anyị ọtụmadị na ngwụcha izu ụka ya bụ na Satọde ma ọ bụ na Sọnde ka o ji eme gị na-eme ka ụmụaka nọrọ n'ụlọ mana ugbu a ọ na-arazi ahụ ịhụ ụmụaka nke ha gbakọtara ọnụ a na-akọrọ ha akụkọ ifo. Mgbe anyị dịkwa obere anyị na-adị mgbe a na-ege redio mgbe igwe ọlọrọ hụ ndị a bịa na-abata obodo anyị na-egekwa redio anyị na-ege Maazị Alison Obiajunwa na redio mgbe ọ na-akọ ntị na-arịe ya ifo chakpi mana ugbu azi ọ na-arazi ahụ gị hụ ụmụaka nke ha nọkọrọ asịghị m nke a na-emepụta n'onyonyo akpọkọ ụmụaka ọnụ ha bịa nọrọ a na-akọrọ akọ m na-ekwu nke a na-egosi n'onyonyo nke ndị bekee kpọrọ ya real life nke a na-eme real ya bụ ụmụaka ga-agbakọta otu nwa agbọghọ otu onye nne ma onye nna akọrọ ha akụkọ. Gịnị ka a na-amụta na ya bụ akụkọ? Ihe a na-amụta na ya bụ akụkọ wu ọ dị ọtụtụ ebe a ka a ga-akụziri gị ezi agba maka na na-asị nwa ehi ma eji sheep gwara nwa ya sị ugboro ole ka ọ jụrụ nwa ebula akọ ugboro ole ka ihe ga-eme gị ga-amụta ihe nke mbụ asị na ọgịnị na ọ ugboro 6 ka ọzọ asị na otu ka ọzọ asị ụfọdụ si na ugboro 3 ya wụ ifo akọrọ anyị mba mbọtụ nwa ebula akọ si na ọgịnị na tupu ihe ahụ eme na ya eme gịnị na ya amarala na ọ ga-eme ihe awụ akụkọ akọrọ mgbe anyị dị ntakịrị eji eme gịnị eji hazie olu hazie ọfụma anyị na-amụta ebe a ka a ga-akụziri gị ma nke ị ga-eji eto ma akụziri gị na agwa ọjọọ adị mma tụmadị akụzikwere gị ihe maka ụbụrụ ị na-eji ụbụrụ gị eme ihe ya mgbe ha na-eji akụkọ mbe abịa wetara anyị akụkọ mbe asị na mbe mere nke a na mbe mere nke a na mbe mere nke a mee nke a ya wụ gịnị ya wụ okwu amamihe maka na anyị na-ewe ebe a na-akọrọ anyị akụkọ ahụ a na-ewe mbe dịka onye nwere oke amamihe na ihe ọ na-eme. Uru ọzọ a na-enwetakwa na ya bụ akụkọ ifo ma akpọkọta ụmụaka ọnụ ọ na-egbochi ụmụaka ị na-eshi ebe a na-agagharị a na-eme oke ngagharị a na-atụrụ ụmụazị maka na a na-eji akpọkọta ụmụaka kọrọ ike anọrọ ha ofu ebe ike anọrọ ka mapụ esi ike anọrọ ofu ebe ike anọrọ anyị ofu ebe anyị ike nọrọ mgbe ahụ ya wuru ka o si dị. Ebe a ka anyị ga-egere egwu Rofcoin Nwaba nke ọkpọrọ gịnị Nwaba ya Rofcoin Nwaba ọkpọrọ Nwaba mana ka o remix ya Nwaba remix ka aga n'ihu na ya bụ egwu na anyị na-abịa chịnụ ọla ka ya bụ egwu si ga egwu Rofcoin Nwaba ya wụ akụfe megịnị ya adaala m ya wuru ka o si dị. Echefukwala na ọwụ na ị chọrọ isonye anyị na webụsaịtị anyị gị gaa na www.isimbido.tv ị chọrọ iweta anyị na Facebook, Twitter nakwa Instagram ị ga-enweta anyị na @isimbidotv. Echefukwala na ọkwa mụ onwe m ka nọkwa ebe ya bụ Maazị Edomikechukwu Samuel ewuka ka jide akpọfe Usain Bolt dịka unu si marụ. N'ụbọchị taa dịka m si echetara unu ụfọdụ egwuregwu ndị ha na-egwutu na mgbe anyị dị na nwatakịrị ya dịka ọgbafuola anyị n'isi ajụjụ m chọrọ ịtụrụ swel ama m ugbu a na owezi ụmụaka na-asa ahụ n'iro na tupu gị nweta ụmụaka na-asa ahụ n'iro ị ga-agakwa n'ime obodo mana mgbe anyị na-etolite dịka nwatakịrị ịbụ ma obodo mepere emepe anyị ga na-eyi gịnị eyi nwa panteri anyị na-agbagharị n'ụzọ okwere onye ọzọ anyị lega anya. Ihe ọzọ m chọrọ ichetara n'ụwa gbasara swel nke a na-akpọ swel ya nke ahụ nke egwuregwu ka eji mara ụmụ nwaanyị mana ahụ ala nwoke na-atụ swel mgbe ahụ a na-eweta enyi a na-enyo si ma ihe o ji wurukwa nwoke ma o zukwara oke mana ọ wee egwuregwu nọrọ nwoke nwere ike iso na ya bụ egwuregwu nwaanyị nwere ike iso ya bụ egwuregwu. Ọ na-arazi ahụ gị ịhụzie ụmụaka ugbu a nke ha na-atụzi ya bụ swel onye ọbụla nọzi na ludo onye ọbụla nọzi na wọt onye ọbụla nọzi na ihe egwuregwu dị iche iche ya wuru ka o si dị. Ihe ọzọ m na-echetakwa unu egwuregwu ọzọ m na-echetara unu ụbọchị taa kwa gbasara okoso
mgbe ahụ gịnị ka anyị na-eme anyị na-ewere batrị mgbe ahụ abịa kwụpụchia ihe okwuchi blue ahụ nọ mgbe abịa ewerekwa biro isi biro bịa mụta gịnị bịa mụta ya ọnụ ya amịa mpịmpị abịa na-agba ya ịgba ya mgbe ahụ ga-ere ya aka ekpo ihe ikputere ihe iji ala ịta ya mgbe ya na onye gịnị ya si eme ya bịa merie gị ewere ya bụbụ ike kpọwachia gị aka ya ọzọ mgbe ahụ anyị na-alọta ụlọ akwụkwọ mgbe ahụ ebe elechaa anụ aka mbọ na-achacha ọbara dịka onye aṅụrụ ọbara ya bụrụ ka o si dị. Ihe ọzọ m na-echetakwuru unu ya dịka anyị echefuoli ya wụ ihe gbasara mgbe anyị dị na ntakịrị ihe ka ndị na nna anyị ha na-ekwesị a na-ewe ya dịka ụmụ mmefu ma ndị a na-agbakọrọba. Ebe a ka anyị ga-aga gbarụtụ na egwu Party Ranking nke ọ kpọrọ Mekan ya ozi na ụmụ ihe ndị a m kwuburu na mbụ ichetara mgbe ị dị ntakịrị ịhụzi onwe gị ugbu a n'ụlọ ahịa ịpasa na moto ahịa ịpasa gị mara na gị na onwe ihe na-efe ime